wuri gidi keliba yeme mmana kazuo ya nri ọ na-abụ mmekọta mmanwụ ndị mmadụ ajụba ma ọ bụzikwe fada Otendo dike asị na ọ bụ nwa ya akwanne edere m ahụ nne ha buru ebu hey 113 akụkọta agbawa ọbịbịa ndị mmụọ o buru bute aka Otendo 113 nke bụkwa nwa oge gị ebu chukwu kara ụwa ya gọziri 240 Ojeme nwanne m nwoke agbụrịgba ka isi eje agbụrịgba dị ma n'ụlọ kwanne ndị dị ikpe ebiwa agụ ya dịba kene ndị ọdịgba na-achọghị okwu agbụrịgba na nka eje ya dịba kene oke mmanwụ ka m na-eme maka na Chineke bụ mmanwụ ka mmanwụ na-enanya ka m gwa ụlọ okwue Otendo Ọsọfịa mmiri ezoro ọra Every wetiri nye kwa mutiri fala tuka lo wa edo tikwe odo budi ketegete nanga kwemu na makwa ojeje beri dona bie lekene no kwa mutiri fada oga amuru ma mu ibe mu lebu wa mabe mmanwu ejere mo susu abia onye mụ na-esi iti ndebe mmanwụ ọsọ ya Otendo ọ si bụ na obodo okwu mee ibe nwata jiri ọgbọ nnene mgbe m na-etolite nna m ji nekọta m anya ndị ọmụmụ ọmụ mmanwụ ka m na-ememe ndị aka urukwe da na Chineke bụ mmanwụ ka mmanwụ ofu mba aja dị n'igbe ekwuwe m ọnọdụ ekwumasị ya obi ọdịbụ na mgbaliketegete echeta obi esie m ike oriri atọ nnọ Otendo diketegete onye mebụ gị n'okwu ọ na-abụ mmere mmanwụ eji mgbe ya ọsụpụ elubalụ ndị mmadụ ọ na-abụ mmekọta mmanwụ ibe nji emelụ mmanwụ na-egosi mbinyite n'ọnwụ ọkwa ista ka anyị nọ ụlọ na-agba isita ndị ahụ ọ na-agbakọ ya ihe eme ka isi wee nwee ịtụ mmanya n'ọnụ ahụhụ iti nwe ọjị ime ka esi eme ya bụ ihe mmanwụ amasị enye n'ike ọ bụrụ na ị were ọka zọọ ị na-ana oji nwayọ ọfụnye ọka iso ereso ọgwụ ọ nwụrụ anwụ mbinye obinye n'ofufe ofuru ọkwa resurrection iweta ji soyi na ana ji soyi na-esoyi ọkwa ọ nwụrụ anwụ nke fuitere efute ọkwa resurrection mgbana die mmanwụ ị na-enene o ji ọba gbaduba kpọrọ ya nna ya ọkwọnne amata matụ egbe ọkwọnne akwa akwasa ọkwọnne mmụọ na mma ọkwọnne mmụọ na isi ọkwọnne mana tupu kelu mmadụ nke mmanwụ jelụkwa ya ghara ihe tupu kekwelu mmadụ kpọsọ ọ bụrụ mmanwụ n'elu ụwa ọchagharịwa anya ebe na-akpagharị ịbụrụ mmanwụ ị na-ene anya ọ na-egosi mbinyite n'ọnwụ maka Pọl na-asọ kwuru okwu 1 Corinthians chapter 15 ịkọba akụrụ ikwebe ya ekwebe ọkọwara ma akọwara asị anyị ga-ebinyi ụdị ahụ anyị ga-ebinyi na ọhịa dịkwa iche nene mmọnwụ ọbụdị mmadụ Otendo mmiri na-ezoro ọla onye bụrụ ike tegeta ama m n'ihe na-ene
m anya si ịba nke na ọ bụzikwe fada fada ka ị dị n'anya nke bụ ibe dị n'ibe nke onye ji eme ka ọ na-emenya bụ ibe mma onye nwere nke o ji ananya bụ aka uwe onye nwe okwu olu ka nka amama m mgbe m nna amachukwu ka n'ụwa na-anụ ya bụ ibe mmụọ na-eri mmụọ ka mmụọ oke mmụọ anyị na-achụrụ aja maka ọ na-abịa ekwuo maka ịgọ mmasị ba anyị jụrụ ajụjụ Chukwu ọ bụ gịnị dị Chukwu bụ mmụọ kwanne onye kwere na Chukwu ọ na-agọdị mmụọ ka nke